anyị nwoke na nwunye ebi na mba United Kingdom nụlụ ọgụ di ya wee kụcha anya wee bulu mmiri ọkụ wee kwa anya n'isi wee weli ketụlụ wee nyabịa n'onu ketụlụ ekwere mwepụta wee kpọọ ndị ambulance ọkwani ndị ambulance bịaziri ma ndị eke wee weli so wee kọtụọ ketụlụ di ya nyabali ya n'onu wee kụọ di ya handcuff wee kpụrụ ya pụọ unu kpebekwa ekpele ka nwanne anyị nwaanyị ghara ịnwụ ka ọ pụta ka ọ gbapụta di ịma na mba western world a na-abụ di na nwunye na-ese okwu ma love ihe ọbụla fa kpedo a na-eme accept fa anara eti aka fa enwere pọwa n'ụmụ ihe ahụ o wee bụrụ ya ọ bụrụ na ịlụrụ ogo ịnụ nwaanyị ịnụkwana nwaanyị maka ụmụ nwaanyị na-eme ihe iwe ka nkịta iluo ịnụ nwaanyị edunye gị nkịta ịzụta nwunye ọfụma ikwugbu ihe ịbịa nụọ nwaanyị ọ bụ ka a na-eme mgbe bulugboo mana kịta ma ikolo elughị elu ma nke lụrụ elu ma nke lụrụ elu ọbịa ọnụọ nwaanyị ịbịazi ị gara enwe ndidi ifuga ihe enweghị ndidi na-eme abịazịa o regret at last maka na asịzi na di ya na-ebezikwa akwa na-asị nwunye m anwụọ biko na ọka anwụrụ ọfụma ọ ka na-atụ ume o ji ga-adị ndụ mana thank God na-anọ na ezigbo obodo bịa bụrụ ya ozugbo enwechie tools n'ime ambulance na dọkịta nọ n'ime ambulance ka m kọziela ụlọ akụkọ a dịka o si wee mee di ya wee na-akọwa na-asị na o tego aka nwaanyị ejiri eweta ibongi na ọ bụ iwu ọkwa ya ka m ji asị unu biko na ụmụ nwaanyị ibe m unu na-enye di unu ibongi maka fa na-alaiki ya rinne maka ọ bụ ihe na-ekipụfa going na-ekipụfa muvi na ọ na-enyefe obi aṅụrị and ọ na-eme ka fa nọrọ gị azụ ọ bụ ọrụ iketere mgbe ije n'ụlọ ụka mee I do iche nọ ịbịara ịlachaba sweet taba anụ taba chicken taba turkey libe ụkwa libe nnọọ elele ị nwekwara ọrụ ị ga-alụ ọkwa ịma ị na-emekwa ka ị nụọ dị ndị ka na-achọ dị ụchakwanị ntị ka mkpakwa unu ihe ijekwanụ dị bụ ọrụ ọ bụkwa ọrụ ọzọ ikete double work ịghọtago ị ga-esi nri ị na-achọ dị iketekwa double work ị ga-eje ọrụ ị ga-esi nri ị ga-azụ ụlọ ị ga-eweta ibongi and ibongi nke ahụ bụ ihe kachacha ọ bụrụ na ị yara ewetanwu ibongi ọ ka dị mma na isiri nri maka iweta ibongi mana ị ga na-emechefa niile maka ọ bụ ọrụ ikete ọ bịa ka eji asị ụmụ nwoke nọ na western world ka a na-enwelite nwaanyị obere ihe maka gịnị ọrụ ahụ na-ebu aka ịma na ala Igbo a na-enwe med ndị med na-apụta na-enye aka nwaanyị ewee nwee ike na-ekute ume wee na-amụli amụ bịa na-adakwasị gị wee na-akpa alụ n'obodo oyibo ọ bụrụ na enwere ya ndị di anaghị enyerịta aka ọ na-apịaba nwaanyị arụ hiti ezu onye arụ hiti zuo onye arụ ọtọ na-eme ihe o wee bụrụ ya bụ na nwoke esi nwaanyị a wee na-esi nri esiche na kichin na-esi nri esiche na kichin and iwu ebu na o tego o wetadebe ibongi a onye ka m ji wee gwakwa unu ọzọ ị na-anya ọ bụrụ na olu gị anaghị enye gị efe ị ga-ekreti time for di gị ịghara eme abandon ịghara neglect ọ ga na-enwe mwute na-ata aka n'eze na-akwa alịlị na ọnụ oke ị na-epushie ka o jeso ndị akwụnakwụna o wee bụrụ ya ị ga-ama ọlụ gị ọ bụrụ na ihe ị ga na-eme bụ ị na-anya 3 days agabago inye nwụrụ dị gị ibongi maka ijele ọrụ lụkwa ọrụ ụlọ ọbịa isi ike agụcha ma ọ na ifuru na njele ọrụ nsie nliza ụlọ ficha ụlọ sụọ akwa mee nke mba mee ụfọdụ ihe abandon imene ka imecheteche debie nnọọ sofa na ị na-eme ọrụ gị silian stodi n'ụlọ gị be ga agara agba nganga mana kama ị gara eweta ibongi rapụgodi ọ ga-agba nganga ahụ ya gba nganga ịghọtago ka ọ ga-agba nganga ya gba nganga ma gị jee nye nwoke mmadụ ibongi a ịghọtago maka ọ bụ ihe ọ kwụrụ ụgwọ ahụ sel o jee n'ezibute ọya o bunye gị unu na-aba nwụpị onwegokwe di na nwunye jee bute ọya bunye nwunye fana abụọ kpaịkwa wee nwụọ pii so sevuo onwe gị ma sevuo marriage gị ịghọtago ịbịa nsi nri ọ bụrụ na nri ahụ na-egbu oge especially n'obodo oyibo anaghị ewe ọkụ ihe ị ga-eme bụ ịnata ụlọ inwe ike si baa afịa igote ihe ọ bụla egwusi ka ị ga-esi mbọsị ahụ inwe ike yara ịkwọ ọbịa ọ bụrụ nrọchi ọchacha anya kwụọ ọnya sikoneta anụ dọba ipreserve mmiri dọba isi na nnọọ nri nke mbọsị ahụ ịrapụ ya nwanne echi inwe ike ịkpacha ụgụ ibichechiche enye ikwuo crayfish ịkwọchacha anya ipreserve ọnya ịdọba na friji ma ọ na friza nke dị mma ịdọnye na friza ịdọbịa na friza nke adịrọ mma ịdọba na friza ịdọbịa na friji ọkwa ka ọ dị mma ka nna akpali unu alụ ndị ụmụ nwaanyị ibe m n'obodo oyibo ka unu ghara ịdabakwa n'ụdị ihe ọnwụnwa o wee bụrụ ya bụ na nwoke na-ewe iwe wee sị
taa ka nwunye ga-eweta ibongi ma ọ chọrọ ya enu na-akwụwanya kwụwa na na-etiwanye tiwe osi ekwensu bulegede na-eti o wee bụrụ na ọ gwara ya anya nwunye wee chee na ọ ka na-egwuri egwu ọ mara na di eme gị di wee jele gangangangangam wee bịa na kichin ebe ọ na-esi nri esi ya kedu ihe ị ka na-eme akwa nsị gị na m chọrọ ibongi m achọrọ m ibongi m nwunye wee si ya esitewegokwenụ m nri ọkwanụ ka nsichezie ka m bupụta ọ fọrọ obere di wee mekwenụ makwa ihe di wee jekwele gam wee je bulu ofe egusi ahụ ofe onugbu ahụ osi wee menye wotowo na dosbin si anyị na-esi isi gburu onwe gị agwa ngị gị bịa nye m ibongi na-esi nri ọ bụrụ nri a na-agụ m ọ bụrụ nri a na-agụ m onwe nke na-agụ m onwe nke na-agụ m o wee wunye na dosbin nwunye na-asị ọkwa nri siche na-ama mma ama m na ị na-alaiki ofe onugbu ma egusi ma nsala wee na-esiri gị ọsịa isi n'elu m achọrọ m ibongi ọ bụ ibongi ka nchọ ọ bụrụ nri a ka nchọ o te gị wetadebelie ịghọtago mgbe niile ị na-ekpesa ị na-esi nri isi gburu onwe gị ọsọ gị sibe nri n'elu ụwa jee ka ị jụọ ụmụ nwaanyị ibe gị ka fa si esi nri nketa ọ bụkwa ya ka m ji ewetela unu ka unu na-akọtụ nata maka unu enwere mej ọ bụrụ na unu ego mej gojuo ebe niile ndị a na-enye aka maybe ihe slow and steady ịchọ nsị nri gị gwụba ị ga na-amoniti ya nri gị gwụba iji nwayọọ prepare bụ ihe nwayọọ last imekotezie enyi ọnụ tọnụ nri eghe ịbara kichin oghe ozugbo dị gị natara ụlọ na-agụ newspaper na-enene tv ịmakwa ihe ọzọ ọ na-echekwa bụ gị bute nri nke abụọ bụ gị bịa ka eweta ibongi ịghọtago so ị na-anya na 3 days agaghị iwetenwuru ibongi ịnọkwa n'okwu na ụka sevukwa onwe gị ka a ghara ịkwa gị mmiri ọkụ ka krismas chicken a ije kwado ibongi like this ihe akwado mma wuo arụ mee tụsatụsa na-ekpo onwe dị mma di gị ka na-alala ụlọ ịghọchikolie ịdọkalịa ma trouser ibido action ijiri aka gị bido action inye ebe ọ na-adị ya mma ịdị free ijebekwa ọrụ sibe nri na-esi so ị ga na-eme ọ bịakwara anya si ka ibido mana ọ bụrụ na ị na-eme ike agwụcha m ịmara mbọsị ike anara agwụ gị ijere ọrụ idu free ime ọsọ ọ bụgodị na di gị abịara sị gị ngwa ka ebido ibongi ijiri aka gị bido ibongi ijiri aka gị bido action ifugodi ebe ọ na-alala ụla ibido dọkalịa trouser ịtọpịa trouser ibido action ijiri aka gị bido action ọ ya na-ajụ maka anara ajụ nkịta ma ọ ga-ata anụ ọ ga-atakwa anara ajụ nkịta ma ọ ga-ata azụ ma ọ bụ usu ọ ga-atakwa ma ọ bụ ewu ị ga-ata ji fa anara ajụ so welie melie nye ibongi a ka ị wee du free ka ị wee fụ chukwu ekwekwene ka otigbu ụzọ gbuo bịa n'ezinụlọ gị n'afa Jesu amen chukwu ikwene ka ọgba aghara ma katakata bịa n'ezinụlọ gị n'afa Jesu amen onye kwechi ekwe ịghọtago afa m bụlọlọ nneka ijelenze ọ bụ na mba Elizabeth mba Charles kịta ka nsizi wee na-ewetala unu ozi ọma ndeewo na otinye n'aka n'akara ịfụnanya welie enye ndị di na nwunye dị iche iche especially ndị n'obodo oyibo kafa mmadụ kafa na-adị kafa dị nwanne anyị nwoke o megonu ọ na-ewutezi ekịta so kpebe ekpele ka nwunye ya ghara ịnwụ na-ajụkwa na-asị ọ bụrụ gị bụ nwunye iwee dorozi ya wee bịa ị ka ga-ekwezikwa bili wit nwoke ahụ ị ga-agbaghali ya ịghọtago ị ga-ekwe ka gị na ya bili ka ị ga-agbaghalisi ndị eke tọrapịa ịbịazịa gị na ya ama mbizi ifu gị kedu nke ị ga-eme ma ọ bụrụ gị ka emesịa na ndị be anyị ka ọ dị na mgbe ọzọ